one took it, huh? When I got ya. When I young, OG saw him. To join that, but Playable OG swap here. Oh no, we're extraordinary. Academy. Nakwana wana bonso. O tukero wanine eda nakata okie eda mama masara masere. Obasi kuru nono. Ngwana ali akwe. Akwa kwasa. Oma bulo to onye nwai. Ai wo mundu kaya. Ibo mi bo maka ai na to. Iwo ebe na wo maka tie. Ono do ai ka. O tie mo tie ai ka ta bi na ka te no nwai. Iwo no na o. Ako niki. Ono wu moju. Jira ka ke odia. Odon ma. Obi obedeke. Nye obedeke ko wo lo be ka. Bane ando no kina na ba. Yo ho. Aruba kene mun. Jodo wana brate kene mun. Ni kia aruba kene mun. Ndin da rodo kene mun. Oye ma do ki ya de. Azina ga to ma ya na. Oyelia oye kuna weekend. Ola dia mana ha bison. Amen. Ekele ni na pa. Ona God. O lè lu mmadụ na-elu di. O lè lu mmadụ na-elu di. Wee sị na ụmụ ọma ya mmadụ n'obodo mmadụ anụmanụ maka ha dị ibu. Ndị ọrụ owu dị ebe a ọ dị obodo dị iche iche ka a na-ahara n'udo. Ndị na-abịara ọta aja ndị na-abịa n'efu. Obi Erieji 2020. Obi Ebonike 2020. Obi aka obi mma awon be flat. Imane kuloneze, imane kuloneze, masiti. Imane kuloneze, agalam. Obi The arrival of no, why not?
Ada Village Society, Ahawa. Government, here the man. Government to the die. Microphone. Yeah, that's all I have.
All the way to Saturday. People live for one to go because I'm not sure about. I want to hear you make the phone to the that dog. And Mama needs a one to check it. There will be able to check it. What the other member? He came back. Let's say about a little more from this one. That's way for everybody can go. You make a piece, you make a piece, make here. I was listening just ready to away home there. If on the one, can you know about that? What's the way for? Hey! My brother, I can know. Listen, I can know. I'm going to make a mom. They can put them on more than my mom. Okay, God bless you. I'll come back to you. I do make no money. I will go on.